onye na-ekwu okwu mgbe na-eme speech mana ọ ya bịa ebe enye ya microphone ka o kwue maka na nkwu okwu adịghị izu. Biko tata ndị nze na ọzọ kpọrọ anyị wee sị anyị nwa bụ ụmụ nwanne fa na ndị enyi fa na ndị ikwu na ibe fa bịa na fa na-awa ji na na-ege ntị na fa na-awa ji fa wasịa ji ka anyị soro falie ji ọgwụ ife anyị bịara anyị wee bịa anyị wee fụ na ife niile na-aga n'usoro ya. Achọrọ m ji ohere a wee kọwalụ ụfọdụ amụrọ biko okwu deleno I'm talking after m n'ọgọ nwoke. When I'm talking you are talking, you are disrespecting me. Okwu adịghị easy. Can people get the audience now? Ndị nze na ọzọ biko na bụrụ ibu na-eme get them on ntị. You guys invited us. Nwa ji na nli ji. In the olden days, ife eji wee nwale Igbo bụ the product emepụtara in the year. And ife na-emepụta bụ ji. With that ji ka eji ama onye bụ ọgaranya among them. Onye ọba ji ya where you keep the yam juru eju bụ ọgaranya. Ọ bụrụ na ịbụ ọgaranya a in those days enyeghị liberty ka ị bụrụ nze na ọzọ. So nze na ọzọ abụrụ an institution for the poor people. It's for the rich and the privileged among the Igbo community. The meaning of nze na ọzọ, when you say nze included in the ichie na ndị ọzọ. Then again, what they did today, in the olden days, in these days also, you are not paying attention. All is so disrespectful, and I don't play that. Yeah, because then again, the idea, if you never that, most of you may not know. If you know what I want, I chuku goes loon. Unu work at all, the lawyer, the ego, the doctor, lot all, the nurse, lot. Na June to I just soluno, unu wire can or if you know invite line. I never even do to unu webia, I soluno the ATR. Ono nawa today. So I don't know man. Igbo amaka, our tradition will continue. Everyone in the world, we celebrate ourselves. That's what we are doing today. Akwanti yo ka gbakọ unu maka ndị nze na ọzọ. Ahụ m ichie akara nwa niile. Ewepụtara m ile m mgbe m gburu ichi aka m nwa. Ahụ m onye nze. Ewepụtara m ile m aka m nwa. Wee kesịa m nwa wee sị na ya na-atụ asị. Na mgbe na-ekwu eziokwu, if you will cost me my life, I have to say the truth. Onye bụ the meaning na ewepụtara nwa aka m nwa niile. Wee bụrụ onye nze. So because okwu dele nne ndị a na-eme mkpọta ịkpọpụta ya kịta ọgbara ọ dịka ọbịa n'ụmụ mmanya cool it down. Listen, because ndị nze na ọzọ bụ traditional holder of our culture and you have to respect it. It comes with a lot of responsibility. You cannot fight, you cannot argue, you pay attention in situations like this. Because I will be custodian of the court. If you do the letter of Awaka, we come. I don't alone. I can alone. Thank you. Why I alone? Whether I want the high courts, the signature for those which is good. Peace. They bring peace among other people. And I like the combination of Nzenozo and the High Court. Ndị Igbo a na-ekwo ka ekwobu anyị all over Nigeria. Mana Chukwu kere anyị kesịrị anyị ike. Ine n'anya these days, a na-agwa gị na eji eri ji na Germany, na-eli na Italy, na-eli everywhere. This is to show you how strong Igbo one is. Onye Yoruba nwere culture. Other than London, other than America,
ọdụrụ na Germany. Onye Awụsa nwere culture ya, ọdụrụ na Germany, ọdụrụ na America, ọdụrụ na London. But the culture Igbo spread all over the world. Let me tell you, let nobody deceive you. We are unquenchable. You cannot stop us. Chukwu kechara anyị ka ndị Igbo strong. So if I did that also the better, I'd be very happy. It is our culture. If I have a line, na Igbo, oh, nze atalego, kotaleji, ya bondi kudi ibia, by Besoli Eliachi, Wangoli. Obulo, is the Dunu de Mia. This is a culture that continues. On that note, Ejibo Hela when they can know. Igbo Kwenya! Igbo Kwenya! There you go. Yes, because every omission, Olo Gente. Here, then, I have a folk who will so combat this and also, but they will cause. He must remember. Get on to here to command this and also, I will not to one. Here you might want this and also get it. He lost to one because all of the bamboo live at our now. Now, lot of one you. Thank you. Yes, because Agama. Open water. Open water, never die for a Kurogambo. I want to have a traffic. Man who can chief engineer, not the war. What council can you because Bianzo Kiworoche? And Yabola Grishoche because DJ, what council are here because chief engineer, not the war. Ega Kiworoche, but I never go before. Yes, because Okazo Igabia Igesheba Makaneba every go slow. The other side Igeshebe Nabi Okazo and you wake you go check Karaka. Onya Norumboka State University. Onya in the Kumakia. Oh, we are now Norumboka State University. I go to Lodo Children of Moga. What they got on here, what they are here. Everyone that put on our right. I'll do that. 2 minutes. I'll do that in 2 minutes, okay? They're the keys at the lobby to come. Yes, DJ Nenyaneku, Kayena Mokas, the Okazo, Okazo. Oh, yeah, Okazo. Chief engineer. Oh, yeah, Okazo. What is the chief? Okazo. Because I never want to be before. So I never want to be before. Yes, sir. And you change area Guapo Nalibo Nide. Only the former president of Amibo in the whole USA and Canada. Chief Judge Babu. Area Guapo Nalibo Nide because DJ Yoche Kobia were DJ Daniel Kobia Uroche. Area Guapo. Iriwagwago, Ega Biamona again, because the battery working power holding the flash here. Iriwagwago.
Maka nọchiri mmadụ achị ọzọ. Wee na-ekenela ọlịa Dr. May Mosu. Ugeze nwanyị Adadiorama. Oh yes, sir. DJ. Oh yes, sir. Because onye ọzọ anyị kpọrọ n'oge mbụ mana enwere ebe asọ nọ ọ balitego onye nwanne anyị nwoke kalụ onye nwe kalụ nke anyị biko DJ ya egwu. Where is my own brother and a personal friend, Chief Kalu? Where are you, my brother? Chief Kalu, where are you? Chief Kalu. While we are in this mood, while I take the microphone to the man who represents Oma the Great, the ambassador in the house, Chief Sir Country, who never gives the cup. Over to you, sir. Ndị nze na ọzọ kwenu, ndị High kwenu, all title holders nọ ga kwenu, Igbo kwezuonu. I hope unu na-anụ ihe m na-ekwu, unu ga-atụ ntị. I am standing here representing Oba the Great of Ekoba Kingdom. And I'm here with another cabinet member, Chief Benson Ikedichi Romo. In the first place, in the first place, I want to thank Ndis and also for today. And most especially, I want to thank you for hosting my Eze last October, if you recall. Ebe Akaji. You guys hosted my Eze. He was with me in New York for some days. I took him to my brother, Chief Iromo, and he brought him to here. And you hosted him marvelously. I want to thank you for that. But for today, I am here representing the Eze. I don't want to three Ludia. She no yen ya di rochi. No le sili hoso. And the back of the hoso. I don't know to know that Nabeshe Mapanyeri Upu Naya Pira or Pia. No Panyeri Upu, Makaya Pirakalala, Rute. Muna Wiamo, Lady Charity, and when I is in New York, but I'll be here. Chifiro Mochi, Philadelphia. Oda go watch it. Ashi my Eze not here. Oya Goja. Akwe joku. Ndakot. Them did not do no more and you and you all what question correct this thing. But nobody recognized that Eze Wokonna not here, represented by us. So over 2 minutes, Oya Grand Petra no. I will take it back to him. Mbaleke brochure. I told I'll be going home in December. Because on page 2, whatever he said, not there.
So I'm not going to repeat that. I'm only referring you to page 2. And also reporting you to him. Mamla Rolo. Ekelere m unu na ihe niile unu mere. Ma eze bụ onye omenala Igbo dị mma. Ọ na-emesi ike. Ọ wa na aja eze. If you know more about him, just go to YouTube. Google Eze Nwokenna. You will get more about him. Ma ihe o kwuru gbasara Ruga currently. Ma ka o kwuru gbasara Biafra. All those things. So I'm not going to bore you so that because time agwụla. Then the only thing I go no omenala ga-adị. Some of us they were grounded in it. I should have been the traditional prime minister, but I didn't wear a ball. The one non on all. More are not here representing the diasporan community. So whatever you need training for, ndị Igbo, unu kpọtụrụ eze anyị, ọma more than that. Unu mee ka ọma, ndewo. Thank you, the great ambassador, representing about the great. Biko, always ihe jọgburu onwe ya na njọ. Always ihe jọgburu onwe ya na njọ na mmadụ ga-esi n'ụlọ ya. Kpọrọ njike, na ọ na-akpọ onye kpọrọ ya oku. Ọ naghị akwanyere onwe ya ugwu. Ma ọ kwanyere onye mere na be ya ugwu. Always ihe jọgburu onwe ya na njọ. Here is the last announcement that I'm going to make. The next, I will be calling you by name. And I hope you will not feel embarrassed if I do so. Ụmụnne na ụmụnna ya, ọ bụrụ na ebe a, n'aha ndị nze na ọzọ, ị ga-akwanyere onwe gị ugwu, kwanyere ndị nze na ọzọ ugwu. Ọ bụrụ na ọ ka na-aga na-adịrị Audi, aga m akpọ gị by name and it wouldn't look good. Ụmụnne, am I communicating? Am I communicating? Please don't feel embarrassed if I do so because I will. Ma nwoke, ma nwaanyị n'ebe a, kwanyere m ugwu, kwanyere m ugwu. Thank you so much. I am going to hand the mic over to the host president of the association. While that is going on, ndị na-ekele biko, unu ga-agba mbọ mee caution na ihe na-aga ọfụma. Biko, get the host president into n'olu. Over to you, sir. Imene Honorable MC, Honorable Engineer for Igbo, kelenu. Igbo, mmammanụ. Biko, ndị isi oche, Honorable Chairman, ndị niile chiri echichi, ndị nze na ọzọ, ekelele m unu. N'ikike ndị nze na ọzọ nyere m n'abalị a, ka m ji na-anakpụta unu niile na-asị unu na-abịaru ole. Okwu m ga-egbu ya nkenke. Unu gaa na the brochure page number 4, number 3, unu ga-ahụ ozi mgbasara. But due to ohere anọghị, agụmagụ ya n'usoro. But eji m aka na unu nweta ohere unu ga-ele anya dị agwa onye m dere. N'aha ndị nze na ọzọ, obi dị anyị ụtọ ịnakwute unu, ịbịa kwado anyị na ịkwado omenala ibulite omenala Igbo. Obi dị anyị mma. Ihe m ga-asị unu ga-enu ntị na omenala anyị na-eme. Maka ebe a na-ekwu ụdị ihe a na-amụta ihe. Onwe onye ma ihe niile, onwe onye ụmụnna m ọha. Biko, ụmụ unu ka ha na-ege ntị. Ndị na-amakwanụ na-egekwe ntị maka ihe ụmụazị mụtara na mgbe ha dị ntakịrị a na-echeta ya ma ha were ya tookwa. Obi dị m ụtọ na unu bịara. O nwere ndị na-ekwu na omenala ndị Igbo ga-anwụ. Onye mgbasị onwe ebe ọ gaga. Ndị dịka nze na ọzọ, ICOT, Like Minds, Baltimore Igbo School, na ndị ọzọ wu cultural organization na-help na-akwado omenala ndị Igbo. Onwe ebe omenala ndị Igbo ga-aga, anyị ga-agwa ndị UNESCO na onwe ebe ọ ga-anwụ site n'ịsụrụ ụmụazị anyị
Igbo. Igbo amaka. Biko unu niile bịara na achọrọ m ka onye ọbụla tụshaa. Anyị kwadoro nri pụrụ iche. Our royal ladies, our lolos, royal ladies, unu anya na back page. Ha dị instrumental to ihe niile anyị na-eri. So anyị nwere ka a na-eri, ka a na-aṅụ aṅụ, ka a na-amị amị, ka a na-ara ara. Ababa anyị nọ dị a. Ihe ọbụla unu chọrọ, anyị ga-enye unu. Onye ọbụla na-eri nri bịa tomi, aga m ahapụ isi oche ebe nọ maka I'm a servant leader. Ama serve onye ahụ. Biko nụ, anyị ekelela unu. Mgbe ọbụla anyị ga-eme ihe lọnchị CD anyị, ana m arịọ unu ihe egwu ọdịnala, ihe egwu ndị Igbo, ihe ọbụla pụtara gị itinye were otu CD a, ị na-idiri ya. Ọ bụ omenala ndị Igbo. Aga m arịọ Chineke nna ebe ọbụla unu si weta ego were kwado anyị na CD a, Chineke nna ga-enye unu okpukpu iri. In Jesus' name. Na-arịọkwa unu mgbe unu ga-ala, ọ ga-aga akpọ unu n'ụkwụ. Unu nọrọ n'ihu na-aga, ọ na-akwụ n'azụ. Unu nọrọ n'azụ, ọ na-akwụ n'ihu. N'aha Chineke ka m na-arịọ unu. In Jesus' name. Honorable MC. Yes. Ka ọ dịwa. Anakwụkwọ aka ebe a biko nụ. Yes. Unu ma na onye ọbụla na-ebe ahụ nwa Igbo. Onye ọbụla na-ebe ahụ nwa Igbo kara aka. Enwe onye kụrụ ihe n'abalị a. Enwe onye kụrụ ihe n'abalị a. Unu ma na onye ọbụla anọghị ahụ afọ Igbo kara aka kwa eziokwu. Ọwụ na anyị na-enyo gị enyo, anyị nwere ike kọọ obere ihe. Maka enweghị onye n'ebe a na-enyo enyo. Aga m ayọ DJ maka enwere ndị anyị na-akpọ ndị Igbo school. Biko geenụ ntị o. Geenụ ntị o. Enwere ụmụaka anyị na-akpọ Igbo school ndị na-amụ akwụkwọ n'olu Igbo. Ha nọ ebe a n'abalị a, ha jiri bịa kelee anyị. Ọ ga-adị mma maka ụmụaka abịa ebe a bụ ikele anyị. Anyị akwanyere ha buru ugwu. Mgbe ọzọ asị ha gawa akwụkwọ ma akwụkwọ Igbo na-eme gịnị ha nwee ike ịga. Ọ bụrụ na ha na-eme ka anyị na-eto ha, anyị a na-akọ akụkọ ebe anyị ga-aga ịṅụ mmanya na ebe anyị ṅụrụ mmanya, asị ha ga mgbe ọzọ ha ga-aga. Biko geenụ ntị. Ana m ayọ Chief Anthony Godihie-Nachọ, the principal of Igbo school, ka ọ bịa m nso were igwe eji ekwu okwu kpọta ụmụaka anyị a. Onye a wụ onye ọkaikpe wụ principal ndị Igbo school, ụkwado Chief, over to you, sir. Igbo kwenu, Igbo mụọnụ. Ihe oge eruru abụghị ụsa. Nwoke ọma enyi ọha. Egbe na nwa ya yi otu ọbụla. Ụmụnna m biko, ndị a ga-atụ anya ha ga-abata ugbu a wụ ụmụ akwụkwọ Igbo nọ na Baltimore. A na-ekwukwu ya, na-ekwukwasị ya. Onye Igbo nọ ebe a, ọ na-ewute m kamgbe m ji bata ebe a taa. Na ihe ha ka ọgbakọ ndị Igbo, ihe ha ka nze na ọzọ ndị Igbo na-eri ji, abịa nga a na-asụ Bekee, a na-asụ oyibo. Ọwụ na amụ ha amụ ka ọwụ na-apụ ha. Nsogbu anọ, ama m na otu aka ọ dị ihe ọ dịkwa mma. Biko na onye ọbụla nọ nga na-asụ Igbo, nwa afọ Igbo, sụọrọ na anyị Igbo anyị amara. Ụnụ na-asụ Igbo, ụmụaka anyị kpọrọ bịa nga ha na-amụta. Ndị onye sikwa na-esi bịa na-anaghị abịa Igbo, ya jụọ nwanne ma ọ enyi ya gburu ya bịa, nna ele ihe kwuru, gị kọwara ya n'asụsụ Igbo. Abịa nga ụnụ na-asị, ndị na-asụ Bekee na-asụ Igbo etinye ya nụ, o nwere ike ime mmadụ ha mụ ụdọ. Igbo ụmụnnu na nwụchiri otu ochiri. Aga m akpọbata ọkụ egwu nwere na ihe mụ na gị kpara. Okorobịa ka ewu. Anyị ga-akpọbata nwa anyị, otu n'ime ụmụ akwụkwọ na-akụzi Igbo na Baltimore. Ụlọ akwụkwọ Igbo nọ na Baltimore adịghị karịa otu. Maka ihe bi na-ekwu ihe abụ na otu ọgọdọ ka ele na nwa ya ma. Nkọkọ esowa abụrụ ihe ọwa onye ele ya, ihe ọwa onye obodo ebe ele asụsụ ọ na-asụ. Mana ọ na-ewute m otu ụbọchị si dị taa. Ka anyị kpọpụta ụmụaka ha bịa, ụmụaka anyị ha biko bata ndị omenala Igbo.
Go. Biko kpọpụta ụmụnna anyị ka ha
akụzie ọ na ịhụrụ na Baltimore ma ịhụrụ na Delaware gị bụ ya onye ebe ya sị na ya onye Igbo eziokwu ma ọ na ụlọ akpọpụtaghị nwa ụnụ ọkwa ọ na-amata dị ya oke mkpa ọ dị ị nwere ụmụaka ị mụtara nọ na dela ha bi nọ n'obodo oyibo a kpọtara anyị ha ndị ụlọ akwụkwọ na-akụzi Igbo anyị ga-etichapụta ha kụziere ha ka ọ ga-abụ ahụ mmadụ n'ụzọ ajụọ ya nwa nwere aha gị ya sị Baltimore aha mmadụ Baltimore ahụ aha mmadụ biko ụmụnna m na awụtụrụ onwe ihe otu o ji ya chi ala ka ahụ